ekpere Chineke. In the mighty name of Jesus Christ. So Lord, we give you all the glory and honor and thanksgiving, majesty, power, dominion unto you, that it has pleased thee to bring back your son. Let's Ukaonu William Uche to your own glory. I na-ekwere n'ihe kwuru bụ eziokwu. Ọbụna dịka ọ dị na Revelation chapter 14 verse 13. John dị akwụkwọ. Ngọzi na-adịrị ndị na-anwụ anwụ bụ ndị ga-anwụ n'ime Onyenwe anyị conditionally. Ka ha wee site na niile ọlụ ọma ha niile ga-eso ha. Anyị na-ekele gị Chineke na imere ka otu ya fọdụ site na mama na ụmụ na ikwu na ibe ndị nọ n'ụbọchị taa na-asị onye eze gaa nke ọma. Anyị na-asị ka otuto niile na nsọpụrụ gara gị n'aha Jizọs. Onyenwe anyị ka mkpụrụ obi ya hụta izu ike n'ebe nọ ruo mgbe anyị niile ga-ezukọ n'ala eze gị ebe ọnwụ na-adịkwaghị, ebe nkewa na-agaghị adị. Onyenwe anyị ọ ji abụghị nwa otu ya afọ. Onyenwe anyị na-ewere mama nye n'aka gị lady, were ụmụ ya, were ikwu na ibe, were nzukọ Kraịst, were ndị community, were ndị obodo na-enye n'aka gị, n'ihi na adị lakuna o buru ibu ma ọ dịghị onye ọzọ ga-emechi ohere a ma ọ bụ naanị gị. Onyenwe anyị Chineke mechie ohere a n'aha Jizọs. Anyị amaghị otu isi emesichi ya, ma anyị maara na mgbe mmụọ nsọ gị bịakwasịrị mama na ezinụlọ a, na ohere a na ga-emechi ya. In the name of Jesus, anyị na-ewere mama, were ikwu na ibe, were ụmụ na-asụkpu n'ime ọbara Jizọs Kraịst. Onyenwe anyị ihe a papa na-emechatara ha. Onyenwe anyị ihe a onye eze na-emechatara ha. Onyenwe anyị ihe a dọkụ na-ezichatara ha. Gị onwe gị ga-emezu ya n'ebe ha nọ n'aha Jizọs. Ya mere anyị na-ewere ha na-enyefe n'aka gị. Ihe ọbụla e nyere n'aka ha adịghị agba mpe. Ya mere kwee ka oru gị ahụta izu ike gị. Kweekwa ka ezinụlọ ya nwee ezi agbamume, nye ha ịdị n'otu, nye ha ọganihu, nye ha ihe niile nke kwesịrị ha ga-eji bie ndụ ha. Nke ukwuu nye ha okwukwe na ezi olileanya na ntụkwasị obi n'ebe nọ. Na ikpeazụ, na anyị na papa ga-ezukọta, na anyị na papa ga-anọkọta wee na-aṅụrị ọṅụ n'ala eze gị. Ka bụ ekpere anyị, ka bụ ihe anyị na-arịọ gị Chineke. Chekwa nke Chineke ka anyị na-arịọrọ unu nye Ugeze, ụmụ na ụmụ. Onyenwe anyị gọzie unu, Onyenwe anyị chebe unu, Onyenwe anyị bulie ihe nke iru ya ka ọ mụkwasị unu ma nye unu udo ya ebi. Amen. Okay, we take the last stanza of that hymn on page 14. Oh Lord, my God, as our brothers and our sisters go back to their seat. When Christ shall come, we shout of acclamation.